akụkọ oke nwanne ka nke ọrụ gị akụkọ uche m ọfọ mere anyị ibo ka nke ọrụ gị akụkọ na uche m ọfọ mere anyị ncha dike kwadola ọgụ lọwa aka ọkọrọ jucha ya afọ chụọ bụ na o jewe ọgụ ruo iwe ọ ga-egbu ụmụ mmadụ 18 kwadochazi ọgụ na-apụtarụ n'ama mkpamkpa ụkwụ kpọọ ya ọha azụ na ya ejezi ka eze onye meriri na ya bụ agha ọkwa onye kwadoro jebe uche m ọfọ mere anyị ibo uche m ọfọ mere anyị alụwo ebe n'ebe uche m ọfọ gburu anyị o na-ana Biafra mba anyị o megidezikwu emekarịzikwu ibe ajụ na ya nwere juzi onwe m ajụjụo o ji ahụ onye bilite ka o je kwado na nwanne ya ego onye ka esi ego arụsị ebedebe egbue anya gburu uche m ọfọ zikwe ya ozi o ọbara ndị egburu egbu ka ezi ebe ọ nọ negidebe anya necha ọbara egburu egbu anyị obi kwe ya o wee mee ibe o jere were n'anyị gwakwana ya o ọbara ndị niile nwe gburu egbu na Biafra mba anyị ji awụ uche m ọfọ na-aba o jekwenụ kọrọ ya o ọbara ndị niile ejidere ugbuo o ji awụ uche m ọfọ na-aba ibe niile ahụ ejidere megidere o jekwa uche m ọfọ na-aba uche m ọfọ na-ene ndị bayi o ma ndị je na selu jebiri o ma ndị ejidere gbuo nwaanyị dị ime bụ ụwa nwa ya wụọ uche m ọfọ si anyị gawa n'iru anyị lọwa aka ọtọ anyị nụrụ nke anyị baba mba oluzie ka ọ bịara ọgbajuzie dọrụ uche m ọfọ ejede anyị na-abịa lezie anyị werezie ego ya were jide uche m ọfọ eme anyị ibe uche m ọfọ gburu anyị egbuo maka nke ọrụ gị akụkọ ime ibe wutere m akwa arịrị ka m bịara necha aka fada si wee jekwa uche m ọfọ were yọọ ya o cherugwo uche m ọfọ cherugwo ka amaka esi mee ka ọ dị mma cherugwo uche m ọfọ nụcha aka fada bịara were yọọ ejekwu Nnamdi Kalụ onye amụma igwe ohu onye amụma Chineke nyere anyị n'aka o ọ bụrụ na anyị megide nyawa onye amụma tụwuo onye amụma o ibe emebi n'ahụ ndị Igbo niile na anyị tụwuo onye amụma o na-ekwe na onye amụma anyị nwere o na-ekwe na onye amụma anyị nwere o ọkwa Nnamdi Kalụ bụ onye amụma anyị nwere ọkpara nwa siri n'eluigwe bịa onye amụma anyị nwere ewerijekwuo ya wee jụọ ya kedu ibe na-esere ya na uche m ọfọ ọchịnye aka ya enu kpọna na uche m ọfọ ka ije kpee ikpe ọ bụrụ na anyị kwuche ọrụ na ọmụ mejọrọ uche m ọfọ egbue m ikpere na abụọ na anata uche m ọfọ gbagharụ m ụna okwu ya ka akara abalị na abụọ uche m ọfọ bụ na olijuo na abụọ na oliwe a na-akpa ya na arụsị anwa eji weligo ya bịa n'ọgụ n'elu isi ya ọ mafụọ je na netwọk kọrọ ibe chere ya ọ chọghị ka ekpe ka ezi onye ikpe maruo ka ezi onye ikpe maruo ka ezi onye ikpe maruo ya bụ ikpe mara uche m ọfọ maka ọ bụrụ na ikpe amaghị ya o chere ka ekpe ka m ibe na-esere n'okwu jeenụ gwarụ nya o egburu nwaanyị dị ime ebe ọ sị ka akwarụ ka eje ngwa n'anya mgbe Nnamdi Kalụ nọ n'ime mgbe a na-eje ka ọzọ eje ọkwa ya sisi buru jebe o ejide ndị egburu wee gbusie oruzi ikpeazụ o chezie n'ọbara ha ji ehibezi ụlọ ọbara niile nwa ji ebilite waba na uche m ọfọ na-aba ọbara niile nwa ji ebilite pịaba uche m ọfọ ibe ahụ uche m ọfọ dịrị ụmụ mmadụ mee ọbara ji ebilite chọbakwanya bụ uche m ọfọ uche m ọfọ mere anyị ibo uche m ọfọ mere anyị alụ o gburu anyị wee gbu mana ọmazi na ndị ọ na-egbu egbuo na anyị na-enigwe ebirigbo ndị ọ na-asị ka o gbue ndị o nyere ya ego ka ole ọmazi na ebube eluigwe erutegwu anyị nso jee nụzie uche m ọfọ zio si na ya na ọrụkọ na odeyo Nnamdi Kalụ mgbagharụ n'ọnwa na-akpọ ọ bụrụ na-abaghị n'ahụ a na-abịa n'ihu ndị niile gburu egbuo ọbara ji awụ uche m ọfọ n'aba o jebe ya na ọbara ndị niile nwe gburu egbuo o ji eso kpagharịba ba ji eme ihe ibe maka ba ya emekwaro kedu ihe ka uche m ọfọ si wee gwepụta ụmụ mmadụ ejide ụfọdụ gbue ụfọdụ nọ na nga o ụfọdụ nke a tụrụ nga o ụfọdụ bụ ozu nwụrụ anwụ oruzie n'ikpeazụ ọ nara ego sewuzie aka ya kedu izi onye anaghị erio fada yọrọ uche m ọfọ ọ jụrụ ajụ ndị mmadụ yọrọ uche m ọfọ ọ jụrụ ajụo kedu izi ibe merụ no ka nna ajụ na ajụo arịrị egbue na amosuo arịrị egbue m uche m ọfọ arapụta m uche m ọfọ arapụta m uche m ọfọ arapụta Biafra m niile uche m ọfọ arapụta IPOB niile uche m ọfọ arapụta m ndị nne na-akwa o ndị nna na-akwa o ụmụazị na-akwa o ụmụ okorobịa na-akwa o n'uche m ọfọ arapụta anyị o ya bụ uche m ọfọ ya bụ uche m ọfọ ya bụ uche m ọfọ arịrị egbue m arịrị egbue m arịrị egbue m arịrị egbue m uche m ọfọ egbue m o uche m ọfọ arapụta anyị o ka njuzie kedizie ka o si rue n'oge nke anyị o enwere nwekwazi onye jere were ndị Igbo n'agha o enwekwazi onye jere were ndị Igbo n'agha o arịrị egbuo je mfe nwirigo arịrị egbue m o ọ bụrụkwa ibe a na-ezu ya arụsị ka o je chọba mmadụ ije gbue
eduje m alụsị ji achọwa uche m ọfọ ọ bụrụ na ibe dị edu ya na ka o jee edu ime ana ka o je chọwa uche m ọfọ mana ofe ibe ka m gwara Chukwu gwa aja na Igbo be anyị ya ji aka ya ji achọja uche m ọfọ arịrị egwu oche mbe enweghị otu kenụ na odeji ntị na onye mgbere mgba